onye ero n'obo na-emegin na-eme yahoo gịbụ oji mụtakịrị omeme o ji eme okite o ji emekwa okite okite oke no ekolobo bụ na zik na Eru boys bụ obu onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na aka kparala otu onye n'ime ndị ji ịtọrọ ụmụaka wee mere aka ọrụ n'ala Igbo. Ndewo gị onye ma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka kparala otu nwata nwoke bụ onye nke aka ọrụ ya bụ ịgagharị n'ime obodo wee na-atọta ụmụaka ma na-ere ha ere. Nke a mere n'obodo Enugu Ezike nke nọ n'ime okpuru ọchịchị Igbo Eze North nke steeti Enugu, dịka e hụrụ n'otu ihe onyonyo ebe ndị ọrụ nchekwa jidere ya bụ nwa amadi na-agba ya ajụjụ ọnụ. Dịka o siri kwuo, ọ sị na onye ya na-atọtara ha bụ ụmụaka bụ otu nwoke bi na Nru Nsụka bụ onye na-eme yahoo, onye nke ji ha bụ ụmụaka agwọ ọgwụ ego. N'olu okwu ya, ọ sị na ihe a na-akwụ ya n'isi nwata ọbụla nke ya tọtara bụ 100,000 naira bụ 100,000 naira n'olu bekee, ma gakwa n'iru wee kwuo na ya atọtarala ya bụ nwoke ihe ruru ụmụaka 10. A sịla na Solex si kama lere onyonyo ya. gị before bịa bịa mere je ejini mmadụ ole ebe izu mere ochi 10 onye wee ebe na-evuje n'ofe onye ero n'obo na-emegin gị bụ oji mụtakịrị omeme o ji emekwa okite oke no ekolobo bụ na zik na Eru boys bụ obu ego lebo na akwụ meburu nwa jene 100,000 each one ya mmadụ ole ebe iji memere 10 people okay but nke onuma onwe nke madam kọrọ na ya nke mmedo onu osu na m gbanyụrụ ọkụ ya nke mmedo oke onye ije ekene bom ije oje kete nwa n'ebe ego ije mgbe fọ ejila ejom mana ma gbanyụrụ ọkụ ije kete nwa mana mekpedo nwa na asị metụrụ aka mgbe enye ebido m eka no nwa bi choje sọsọ nwa m choje ushirike ga m n'ụra sọsọ nwa m choje mgbe ebido ndị woman ego mi na ị na-erete nwa gịnị m ji eme sọsọ riri ori ihe won bibu Nero bi ya bi igogoro ero bi ya bi igogoro ana m n'eluigwe ibere Enugu Ezike na m ndị kanopi m so eje di ndị ga kanopi m so eje di place o nwere ihe na-ete nwa n'ọnụ ikiri mobile agwale gwakọ n'ọbụ isi ikiri ihe gbali ọ bụ de ka ringo ọga m nyeri ringo ofuru ka mbọchị ka m bịara be dị em na-epeta na kampani ushirika n'anya na dị ringo efu oke gịnị mere ringo m na-arụ ya like all make create the person create the person aha ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m, ịmarala netu anyị si eme ya, deere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, a sị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a, pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m folo. Ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise. Ngwa tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button
ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.